Aha m bụ Nwaada Chinonso Ezeakọ. Abụ m onye Uzi nọ n'ime Imo steeti. Afa m bụ Nwaada Oluchukwu. Abụ m onye Agụrụ dị na Anambra steeti. Afa m bụ Nwaada Ezeoke Chinasa. Abụ m onye Owerri n'Imo steeti. Aha m bụ Dike Chiemere. Abụ m onye Nnewi. Afa m bụ Maazị Igbo Lotanna. Abụ m onye Inese Omiri nke dị n'Oji River n'Enugu steeti. Ugbo, Mbụbọ, Ubi, Mbụbọ, Isu, mụ na gị awụghị ọgbọ. mụ na ha awụghị ọgbọ. abụghị m ebiri gị. ahụ m ọgbọ gị. mụ na gị abụghị ebiri. Mpataka, Abacha, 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 Ncha, bịa nga, bịa n'ọnwụ, bịa nga, bịa ebe a. bịa Kanu Nwara, nọrọ ọdụ ebe a. sụọ hụ, ọdụ nga, Nọrọ ebe a. Tukwuru Kanu, Ahụ na-arịa m. ahụ adịghị m. ejighị m ahụ. Awa dọrọ m. m na-enwe uve oyi. Ọ ugbu a. Ọha, Ọ ugbu a. Ọkịta. Onwe, Pụọ ebe a. si ebe fụọ, Pụ iro. Si ilo. Fọ mbara, O puru epu. ọ na-eshishi eshishi. Ọ na-ehi ehi. Ọ na-eyi eyi. ọ na-eshi ọrụ.